N'oge gboo, enwere otu ọbọgwụ na-anaghị achọ nsogbu. Ọbọgwụ enweghị enyi nke o ji enwe ilo. Na ndụ ya niile, o nweghị emume ọbụla o jere. N'ihi ya, ọ maghị ihe ekwe na-akụ gbasara ndụ ụmụ anụmanụ ndị ọzọ, dịka otu ọdachi si abịara ụfọdụ na otu ihe ọṅụ si emekwara ndị ọzọ. Nkwenye ya n'ụwa bụ onye na nke ya. Ọbọgwụ mụtakwara ụmụ 8. Ha dum bụ oke. Ịhụnanya o nwekwara ebe ha nọ pụrụ iche. Otu ụbọchị, otu nwa ya dabara n'ime olulu agwọ bi n'ime ya. Agwọ wee were ya mee nri ụbọchị ahụ. Ka ọbọgwụ chọpụtara ihe merenụ, obi agbawa ya. Ọ malitere bewa akwa akwụsị. Ka o woro ya anya na onweghị onye ọ na-ebesara akwa ahụ maka onweghị enyi. Ọ hapụrụ ụmụ ya berezie akwa gawa n'ahịa obodo ụmụ anụmanụ. Ka o tiri mkpu akwa wee mabata n'ama. Ụfọdụ ụmụ anụmanụ mara ya dịka anụ anaghị enye nsogbu gbara bịakwute ya gụgụọ ya akwa, mana nke ahụ emeghị ka ọ kwụsị akwa ọ na-ebe.